Anyị ga-ewetelu unu ka anyị si kwesị enye bido n'isi luo n'ọdụdụ. Ọ dụrọ njọ chacha. Dogo ka anyị sie ofe egwusi anyị. Nke bụ anụ anyị ji ga-esi. Ka anyị bido sibe na ụmụnne. Ka anyị tọọnụkwa anụ anyị eji esi ofe egwusi anyị. Anyị na-esi ofe egwusi ọkwa unu maara. Anyị esibegokwa ka anyị si esi. Anyị esibego ka anyị si esi. Nke ụbọchị taa ga-abụ n'egwusi. Anyị ga-esi okpomọ egwusi. Nke a bụ anụ anyị ji ga-esi. Ọkwa akpọmọ na anụ ewu. Ọ bụ ya ka anyị ji ga-esi. Anyị akwadowego. Ebidogokwe ka anyị sibe anụ. O gheregokwe ihe a bụ beef ya na akpọmọ together. Anụ anyị ji ga-esi ofe egwusi anyị. Ya ka anyị na-emekwa ihe anyị sikolie. Ịma ntinye ya mmiri wee na-esikote ka o wee nwee test. Ọkwa unu fụrụ ya. Isiteti ya halfway, ịrapụgodi ya. Ogokwa okporoko ka anyị ji ga-esi ya bụ ofe. Ka anyị gbanye mmiri ọkụ wee mee nye. Nke a bụkwa na azụ ọkpọ nkụ anyị ji ga-esi ya bụ ofe. Ka anyị gbaa anya mmiri ọkụ. Wow! Ọ dị egwu. Wow! Ka anyị bido wee sachaba ya. Ọkwa onugbu ọkpọ nkụ ka anyị ga-eji wee sie ofe egwusi anyị ahụ. Ka anyị bido sibe. Onugbu anyị dịzi n'ọkụ ka anyị bịa sikwesizi anya. Isinye. Wow, ọ sụbago. Ka anyị bịa sachaa anya. Anyị ga-awụnye ya ebe a. Chetakwa na anyị tinyeli akanwụ wee na-eme. So anyị ga-asị ya ebe a kịta na mmiri anyị agba agba. Ọ bụ ya ka anyị ga-asị ya na ya. Ịbịakwa anya mmiri bido machaa anya. Ọma mgbudi oge o mechego. Ime anya aka isinyekwu ya ọzọ. Itinyekwazi ya obere akanwụ. Ihe abịakwasapụ ya ọzọ. Ihe abịa si ya ọzọ. Nke ugboro na-abụ m na-esinyekwu ya ọzọ. Esigokwa m ya ọzọ nke ugboro na-abụ bụ ihe a. Ifu gị. Ọ dịbagokwa ihe ndị oyibo na-akpọ fresh. Ya bụ o tetego n'ụlọ ọnwụ wee na-amazi pokopoko. Ọkwa unu fụrụ ya. Ifuru ya na ọ dịgo ka ọ ga-adị. Onugbu ahụ ka na-asụ. Ọ ka na-asụ. Ka anyị kwuchie nye ka anyị fọchaa anya nke ugboro abụọ. Ka anyị fọchaa anya nke ugboro abụọ ndị be anyị. Ihe a bụ onugbu ahụ. Etinyekwara m ya n'ọkụ nke ugboro abụọ. Tinyekwu ya aka nwụọsugo. Ka anyị fọchaa anya ọfụma ka ọ chapụ achapụ dị mma. Ọ ga-edezi ede. Ọ ga-emezi dede kịta. O mego dede. Ọma mmezi jagwa jagwa. Ịma na itinyere ya akanwụ. Ọ bịa o mee jagwa jagwa mana kịta ọ dịzi mma. Ọ dịzi mma. Anyị afọchi ya. Ona kịta ị ga-eme ekwule. Ifuli ya ekwe eji pọwa mee nye. Imere enye 2 minutes ọ dịgo mma. Ichipụta ya wunye na bọwel. Iwunye na bọwel ịgbanye mmiri ịgachapụ aja. Aja aza n'ikie. Maka ọ bụrụ na imeri ahụ aja ga-adịkwa n'ikie. Aja dị n'ikie ịbịa taa anya. Ịbịa lie nye maọbụ n'ofe ma ọ taa anya. Ịtakụtakwa kọnkịrị kwarakatakwa. O nwere ka ọ dị na mmadụ na-eli ihe na-enye obi ahụ. Ọ na-atakwa aja. O nwere ka ọ dị. Nya uche anyị dịkwa ya.
agbanyego mie mmiri wee gachapụta ya n'ezi nke ọnụ. Ihe afụ na aja ga-eju n'ikie. Ihe afụ na aja ga-eju n'ikie. Ka ngachapụta ya ka unu fụ, unu ya afụkwa na aja ga-eju n'ikie. Ya bụ ị na-eme uche gị dị ya, ịgachalị ịrapụzi anya ifuru aja dịkwa n'ikie. ịghafuo aja maka ịta kọnkịrị kwara katakwa. Ọkwa unu ma na onugbu aja ọsụ kpata ya gbaa anya n'anwụ afọrọ ya afọ, ọ dị n'akpara so mma ekotu ya ka o wee dịtụ obele mma, maka ọ dị na oke akpara ọ dị n'akwụkwọ ya, ịghọtago. So ọ bụrụ na ike ọtụrụ ya obele, ọ ya adị oke akpara. Ọ bụ ya ka m ji akọtụ ya ihe unu fụrụ ya. Egwusi ka anyị ga-esi mbọsị taa. Na-egwusi onugbu ahụ na-enye ọdịgo mma, na-enye ose, nke a bụ okpeye African spice, nke a bụ achị mmanụ Igbo, nke a bụ crayfish ose nwa Nsụka, nke a bụ magi, nke a bụ nnu si anyị ka anyị maa ma ọ sụbagokwe ndị be anyị. Ka anyị rapụ ya ka ọ sụkwuo obele, anyị bidozie wee mee gịnị, wee gụpụtakwa ya ọzọ, wee sụọ onye n'ikwe. Ndị be anyị ka anyị nene na egwusi anyị si mee. Ọ sụbagokwe ndị be anyị. Anyị ga-ebutu ya maka otego ọsụba, ọ ga-eghego. Anyị ga-ebutu ya wee sụọ ya ka nri, wee wunyekwu ya. Ka anyị bịa gụpụtaba ya n'ite. Anyị gụpụta ya n'ite, anyị na-etinye. Emechaa anyị ga-asụ ya asụ. Anyị ga na-agụpụta ya. Ọkwa unu fụrụ ya akpụrụ akpụ ka ọ bụ. Ọkwa unu fụrụ ya akpụrụ akpụ. Ihe a bụ akpụrụ akpụ. Egwusi bụ ihe a ka eji eme ihe nwaanyị a na-akpọ nwa mkpụrụ ife. Unu n'anya unu fụ na m agụpụtago egwusi a, mmiri ya atanatago. Ihe agbunye ya mmiri ọzọ, iwunye mmiri ọzọ iji ga-esi ya, mana ị na-ewunyekwa uche gị dị ya ka ọ ghara ịkali ofe ị ga-esi, maka ọkali ofe ga-abụrụ mmiri ya bụ wọta ọ bụziela mmami wọta. Agbanyechego m ya mmiri ka m kwuchizie ya, ọ ga-asụkwa tupu awụnye. A ga-ebidozi esube nke a ga-esuzi esu. Ọkwa unu fụrụ ya ka anyị bido subie. Ihe anụnwa bụ egwusi anyị siri esu. Anyị kpụrụ ya akpụ. Ọ bụ ka nne na nna si wee gwa anyị si sie enyi. Ada eghe ndị be anyị. Ịchọkwa ihe eghe, ịmụtazili nke ahụ amụta. Ya bụ ada esi ada eghe egwusi eghe. Ifugo nọọsụ pịachago. Ihe echelu mmiri iwunyezi n'ite sụọ, iwunyekwu ya bak. Mgbe ahụ ọ ya adịzi joko. Esuchego ihe ahụ ọfụma. Kịta ka anyị nene. Mmiri ọkụ na-asụ ọfụma. Ọ dị mma ka mmiri ọkụ si asụ ọfụma. Ka anyị bido tinyebe ya, maka mmiri ọkụ asụgo ọfụma. Ọ ga-eme ya ọgbakọ ọ dịka agwa eghere ọfụma. Ọma mpịtọzi apịtọ mee pịtọpịtọ, mba, ọ ya agbajashi. A na-akpụ ya ịgbajashi. Ọ ya agba ezigbo jashi. Ọ ga-agba ezigbo gịnị jashi. Unu ya afụkwa ka ọ ga-esi dị. Ọ ya adịkwa ka ofe eji ọkụkọ wee si. Anyị etinyechaghị ya ka anyị kwuchizie ya ọsụọ. Anyị bịakwa tinyezie ihe ikpeazụ ka anyị nene. Ọ sụbagokwe. Anyị ga-etinye anụ anyị silie hafuo ka anyị bido tinyebe. Ka anyị bido tinyebe anụ esilie. O rere ọkala ebulu mmiri wee sie. Anyị ka na-etinyekwa anụ ka anyị na-etinye, maka anụ esilie half done. Kịta anyị na-awụnyezi
ka o soziela ofe ghee ka ofe bazie n'ime. Anyị etinyechego ka anyị kpuchikwa anya ka ọ sụkwa ọzọ, ọ bụrụ obele ije. Nke a bụ azụ ọkpọ nkụ ka anyị bido tinyebe. Itinyechekwa anyị abịa ọzọ ka anyị nene ọsụbagokwa ndị be anyị, ka anyị bido tinyebezie nye ụmụ ihe nke ikpeazụ. Nke a bụ okpeye na ose ka anyị tinyebe. Ndị a ka a na-etinyezi ikpeazụ ndị be anyị ka ọ wee kpoo ikpokpo ọma. Ihe a bụ ihe ndị Igbo, ihe eji mara ndị Igbo. Ihe a bụ okpeye African spice, nnu ka anyị tinye nnu ndị be anyị. Nke a bụ gịnị? Magi. O nwekweli nke dị yoli yoli, nwee nke ya agbali agbali, o nwee nke dị yoli yoli. Nke a na-eme ọ na-ekpokwa ikpokpo ọma. Ihe a bụ magi. Ose nwa Nsụka, ose ebu ose na-ekpo. Ụmụ nwoke be anyị gbakọtanụ, maka unu na-alaiki ose. Onye tinye ose ọ tọpụta ọfụma, mana ọma mmekwe ka ọnụ na-amachụzi amachụ. Mba, ime ka ọnụ na-afụzi oke ụfụ, mba, ọ dị njọ. Ndị be anyị, ihe ndị ọzọ ka na-abịakwa ka anyị tinye nke a. Ihe a bụ sup tikina, ọ ga-eme ọlọkụnata. A na-etinyekwu ya granọt, mana gịnị, ị na-esi nri onye ọbụla ga-eri, ịma ntinye granọt, maka o nwee ndị dị allergic to granọt. Ya ka ma ejire ga-etinye ya, maka anyị ga-enwe ndị ọbịa. Ya bụ ka m tinyezi onugbu ka m ma etinyezi. Ihe a bụzi ihe ikpeazụ kịta, ọ bụzi ihe ikpeazụ. Ya bụ etinyego m onugbu bụzikwa na ihe ikpeazụ ndị be anyị. Ya bụ ịkpagharịchazi anya, ikpuchizie nye kịta, ọsụkwa ọzọzi ibutu onye. Ọ ihe ị ga-eme unu afụ gị na oghebego. Ihe a na-ekwuzi na-asị mbịambịa bịa bụrụ oche, mbịambịa bịa bụrụ oche, mbịambịa bịa pala oche, mbịambịa bịa pala oche. Ọ bụ ihe ọ na-ekwuzi kịta. Iteme a na-asịzi gịnị? Mbịambịa bịa pala oche. Ka anyị bịazie nene ihe anyị sinye n'uju. Ihe a bụzi gịnị? Mbịambịa bịa bụrụ oche. Ya bụ ndị be anyị, onwezikwa ihe fọnụ, onwezikwa ihe ji nkịta onwerochacha. Ya bụ ofe egwusi anyị ahụ, mkpụrụ ihe nwa mkpụrụ ihe egwusi nwaanyị ọka. Oghegonu ndị be anyị. Nke a bụzi ka akpaghali anya ebutu onye. Anyị esichego, mana anyị ga-ewetele unu ka esi sie nye bido n'isi luo n'ọdụdụ. Anyị bụ ndị na-egosi, ndị na-amụ isi ite ka esi esi, maka na anyị na-egosi bido n'isi wee luo na gịnị, n'ọdụdụ. Ihe a bụ ofe egwusi ndị be anyị, unu afụgonu. Anyị ka anyị setezie nke bụ akpụ. Nke a bụzi akpụ. Ọsọkwa gị ihe so gị kpọọ ọnya, ihe mma bụ na akpụ. Ya ka anyị na-esetezi ihe a ka anyị bidozie elibe, maka esichego. Nke a bụzi nke ikpeazụ, esichego ofe. Unu afụna ya. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ kwuonu amen. Chukwu gọzie nri n'afa Jesu, amen. Anyị abịago nri ọzọ, akpụ ya na ofe gịnị, kwuo na egwusi. Ngwa bidokwa n'ilibe. Papa nnekwu na-elikwa, ịkwachikwana mmiri. Papa ịkwachikwana mmiri, ịkwachina mmiri chaa chaa. Adanna, ilikwela ọsọ. Nekwe na aka nri m, nke bụ aka ekpe, maka ndị ụta.
Adanna bute nri ka nnene. Ndewo Adanna. Ndewo.